Akwụkwọ ọnụọgụgụ isi nke 11. Ndị Izrel wee dị ka ndị na-atamu ntamu na-ekwu ihe ọjọọ na ntị Jehova. Jehova wee nụ, iwe ya wee dị ọkụ. Ọkụ nke Jehova wee ree n'etiti ha, wee ripịa mmadụ ụfọdụ n'ime nsọtụ ọmụma ụlọ ikwu. Ndị Izrel wee tikuo Moses. Moses wee kpere Jehova, ọkụ ahụ wee bilata. E wee kpọọ aha ebe ahụ Tabera, n'ihi na ọkụ nke Jehova na-ere n'etiti ha. Igwe ndị gwara ọgwa nke nọ n'etiti ha wee chọọ ajọ ọchịchọ. Ụmụ Izrel wee kwaa akwa ọzọ sị, onye ga-eme ka anyị rie anụ? Anyị na-echeta azụ nke anyị na-eri n'Ijipt na-azụghị azụ, ya na kukumbas na melọn na lis na onion na galik. Ma ugbu a, mkpụrụ obi anyị akpọwo nkụ. Ọ dịghị ihe ọ bụla anyị nwere. Ọ bụ naanị mana nke a dị n'ihu anyị. Ma mana ahụ dịka mkpụrụ korianda ka ọ bụ. Ihu ya dịkwa ka ihu bdellium. Ndị Izrel jegharịrị, chịkọta ya, were nkume igwe nri gwee ya, ma ọ bụ na ha suru ya n'ikwe, wee sie ya n'ite, mee ya ka ọ bụrụ ogbe achịcha. Idetụ ya ire, ọ dị ka idetụ ihe eji mmanụ esi. Mgbe igirigi dakwasịrị ọmụma ụlọ ikwu ahụ n'abalị, mana wee dakwasị ha. Moses wee nụ ndị Izrel ka ha na-akwa akwa n'agbụrụ niile ha, nwoke ọbụla n'ọnụ ụzọ ụlọ ikwu ya. Iwe nke Jehova wee dị ọkụ nke ukwuu. Ọ jọkwara njọ n'anya Moses. Moses wee sị Jehova, n'ihi gịnị ka i ji mejọọ ohu gị? Ọ bụkwa n'ihi gịnị ka m na-ahụtaghịkwa amara n'ihu gị, na ị na-ebo m ibu nke ndị nke a niile? Ọ bụ mụ onwe m tụrụ ime ndị nke a niile? Ọ bụ mụ onwe m mụrụ ha, na ị na-asị m, kuru ha n'obi gị dịka nna na-azụ nwa si eku nwa na-aṅụ ara, ruo ala ahụ nke ị ṅụrụ ndị bụ nna ha iyi inye ha? Olee ebe m ga-esi nwee anụ inye ndị nke a niile? N'ihi na ha na-akwaso m akwasị. Nye anyị anụ ka anyị wee rie. Apụghị m naanị mụ onwe m ikuru ndị nke a niile, n'ihi na ọ karịrị m arụ. Ma ọ bụrụ na otu aka gị onwe gị na-eme m, biko kpụzie m. Ọ bụrụ na ahụtawo m amara n'ihu gị, ka m gharakwa ilekwasị ihe ọjọọ m anya. Jehova wee sị Moses, chịkọtara m ọgụ ndị ikom 310 sitere na ndị okenye Izrel, ndị maworo na ha onwe ha bụ ndị okenye nke Izrel, na ndị na-ele ha anya n'olu. Gị chịrị ha bịa ruo ụlọ ikwu nzute, ka ha wee soro gị guzo onwe ha n'ebe ahụ. M ga-arịdata kpanyere gị ụka n'ebe ahụ. M ga-anarakwa ụfọdụ n'ime mmụọ ahụ nke dịkwasị gị tụkwasị ha. Ha ga-esokwa gị buo ibu ndị Izrel, ka ị wee ghara ibu ya naanị gị onwe gị. Gị sịkwa ndị Izrel, doo onwe unu nsọ banyere echi. Unu ga-erikwa anụ, n'ihi na unu akwawo akwa na ntị Jehova sị, onye ga-eme ka anyị rie anụ? N'ihi na ọ dịrị anyị mma n'Ijipt. Jehova ga-enyekwa unu anụ, unu ga-erikwa. Ọ bụghị otu ụbọchị ka unu ga-eri anụ, ọ bụghị ụbọchị abụọ, ọ bụghị ụbọchị 5, ọ bụghị ụbọchị 10, ọ bụghị ọgụ ụbọchị, ruo otu ọnwa zuru ezu, ruo mgbe ọ ga-esi n'ime unu pụta, o wee ghọrọ unu ihe ịsọ oyi. N'ihi na unu ajụwo Jehova nke nọ n'etiti unu. Unu wee kwaa akwa n'ihu ya sị, n'ihi gịnịkwa ka anyị siworo n'Ijipt pụta? Moses wee sị ọgụ nnu ndị ikom 300 na ọgụ nnu ụzọ 15 ndị ji ụkwụ eje ka ndị ahụ dị, bụ ndị mụ onwe m nọ n'etiti ha. Ma gị onwe gị asịwo, anụ ka m ga-enye ha ka ha wee rie otu ọnwa zuru ezu. Ọ bụ igwe ewu na atụrụ na igwe ehi ka a ga-egburu ha, ka o wee zuo ha? Ọ bụ azụ niile nke oke osimiri ka a ga-achịkọtara ha, ka o wee zuo ha? Jehova wee sị Moses, aka Jehova ọghọwo mkpụmkpụ aka. Ugbu a ka ị ga-ahụ ma okwu m ga-erere gị ma ọ bụ na ọ gaghị erere gị. Moses wee pụọ gwa ndị Izrel okwu niile nke Jehova. O wee chịkọta ọgụ ndị ikom 310 sitere na ndị okenye nke ndị Izrel, guzo ha gburugburu ụlọ ikwu ahụ. Jehova wee rịdata n'igwe ojii ahụ, gwa ya okwu, nara ya ụfọdụ n'ime mmụọ ahụ nke dịkwasịrị ya, tinyekwasị n'ọgụ ndị okenye 310 ahụ. O ruo,
Mgbe mmụọ ahụ bịakwasịrị ha, na ha buru amụma ma ha emeghị ya ọzọ. Ma ndị ikom ahụ abụọ fọdụrụ n'ọmụma ụlọikwuu aha nke otu onye n'ime ha bụ Eldad, aha nke ibe ya bụ Medad. Mmụọ ahụ wee bịakwasị ha. Ha onwe ha dịkwa n'etiti ndị e dere aha ha n'akwụkwọ, ma ha apụghị jeruo ụlọikwuu ahụ. Ha wee buo amụma n'ọmụma ụlọikwuu. Otu okorobịa wee gbaa ọsọ gosi Mosis sị, Eldad na Medad na-ebu amụma n'ọmụma ụlọikwuu. Joshua nwa Nun, onye na-ejere Mosis ozi, bụ otu onye n'ime ndị ikom ya họpụtaworo, wee zaa sị, Onyenwe m Mosis, gbochie ha. Mosis wee sị ya, ọ bụ onye na-ekwo ekworo ka ị bụụrụ m? Ọ ga-adị m nnọọ mma ma a sị na ndị Jehova niile bụ ndị amụma, ka Jehova wee tinyekwasị ha mmụọ ya. Mosis ya na ndị okenye Izrel wee chịkọta onwe ha n'ọmụma ụlọikwuu. Otu ifufe wee si n'ebe Jehova nọ bulie ije, wee kepụta nnụnụ kweel n'oké osimiri, hapụ ha n'akụkụ ọmụma ụlọikwuu, dịka ije otu ụbọchị n'otu akụkụ, na dịka ije otu ụbọchị n'akụkụ nke ọzọ gburugburu ọmụma ụlọikwuu, na dịka kubit abụọ n'elu ihu ala. Ndị Izrel wee bilie ụbọchị ahụ niile, n'abalị ya niile na echi ya niile, chịkọta nnụnụ kweel ahụ. Onye na-achịkọta nta chịkọtara homa 10. Ha wee were ha gbasara onwe ha n'ebe niile gburugburu ọmụma ụlọikwuu. Mgbe anụ ahụ na-adị n'etiti eze ha ugbu a, tupu atabie ya, iwe Jehova wee dị ọkụ megide ndị Izrel. Jehova wee were ihe otiti hiri nne nke ukwuu tie ndị Izrel. E wee kpọọ aha ebe ahụ Kibrot Hatava, n'ihi na n'ebe ahụ ka ha liri ndị Izrel ndị na-achọ ajọ ọchịchọ. Ndị Izrel siri na Kibrot Hatava bulie ije ruo Hazerọt. Ha wee nọọ na Hazerọt.